ma ọ na-abụ ekwekwe otu a ma gba ebe anyị batara na ya ma ọ bụ oge anyị batara na ya ugbu a bụ oge okwu akpụ n'ọnụ, oge ahụ anyị na-eji adọwa okwu akpa dịka o si eme n'obodo. Anyị na-ekwu gịwa na-atinye ọnụ maka na ya ezuona ka ahụ eru udene, anyị ga-atụtụzi gị ozigbo ozigbo. N'ụmụkwa na anyị na-ekwu ya, gị onwe gị na nwere ike ije kiri anyị na Facebook. Anyị nọ na Solid FM nọ na Facebook, ije ebe anyị chọọ Solid FM esi wee na-ekwu okwu iwekwa ike ije na Kpakpando TV nọ na YouTube ka i wee na-ekirikwa anyị wee na-ezite ozi nke gị. Ajibon nọ ebe a, Izuchukwu Ekwueke nọ ebe a, Amechi Ugwuele nọ ebe a. Ọ bụ ndị a na-akọwa ka ihe si eme, ka o si eme n'obodo, na-adọwa ya agba n'ụlọ ọrụ anyị ebe a na Solid FM. Abụ m Chizzy Ani. Ka agbapịa ọsọ ozigbo ozigbo. Olubeghị mkpụrụ ụbọchị abụọ onyeisi ala bụ Muhammadu Buhari mere njem jebe obodo oyibo ka o jee gwọọ onwe ya. Ndị otu dibịa bekee Naịjirịa wee gbaa alụkwaghịm a na-amabeghị oge nke a ga-akwụsị. Gịnị ka ha na-ekwu bụ iwe ha? Na o tee na ha na-adọ ndị ọchịchị aka na ntị ka ha dozie ọnụ ọgwụ dị iche iche, maka na nke dị ọgwụ adịghị, ihe eji alụ ọlụ adịghị, ngwongwo nakwa ihe ha ji egbochi onwe ha adịghị. Na ọbụgodu ewere onye otu ha nwụrụ, ihe eji ete aka n'obi na ọ dịghị. Na ihe a niile bụ inwe ha. Ọ bụghị sọsọ ya na ụgwọ eji ha kemgbe a na-ayọ ka akwụọ na akwụbeghị. Na oge niile a na-asa chere ha wee ndidi, ha wee ndidi, na a ga-ekwu na a ga-akụ na akwụbeghị. Ha cheta na ha wee ezinụlọ were mkpa na ọ bụghị sọsọkwa na ahụ bụzọgodo ego ha abụgodo iwe ha na ụlọ ọgwụ nwanna ekwesịrị ihe ha ihe eji alụ ọlụ dịka akwa, ọgụ nakwa ego, tiekwanụ ha ego ma ọ bụkwanụ ha nke eji eji. Ihe a niile bụ ihe na-ewute ha. Ọzọ dịka ibe ya bụ na ekwesịrị iwe ihe gbasara ka ha na-alụ ọlụ, ewere ihe mere ha, ewere ihe eji tie ndị be ha aka n'obi maka na ọlụ na maka na ọlụ ha were ka ọ dị. Mana ka ọ na-aga ka onye na-afụ maka ọlụ na Naịjirịa, na-afụ maka ndị otu ọlụ na ka ọlụ si aga na Naịjirịa bụ onye nze bụkwa dibịa bekee na onwe ya bụ Chris Ngige. Ha na ha mere nzukọ, ha na ndị otu ndị dibịa mechara nzukọ. Ichie Chris Ngige wee na-ayọ ha sị ha dododo biko ha iwe n'iwe, ha chee n'echiche, otu obi, maka na ha gbaa abụba ọrụ. Ọkwa Wednesday nwanne m ụnyaahụ ka a na-ekwu nke ọ na-agwa ha nke a na ha afụgo ka imi na ọnụ dị ihe gbasara ahụ isi ike na Naịjirịa, ọkachasị ugbu a coronavirus bịara wee pụta, ihe niile wee bụrụ amaghị ka e mere gbasara ahụ isi ike. Na ọ bụrụ na ha gbaa alụkwaghịm ugbu a na ọ ga-ebutekwa nsogbu nke a na-agaghị ama ka esi ekwu ya, o wee yọchaa ha. Mana dịka ọ si dị, ndị dibịa bekee ebidogo ịgba abụba ọrụ. Cheta na abịa na Naịjirịa na-ewe ihe dịka 4,000 ya 4,000 na abụọ bụ ndị dibịa bekee, ndị ka na-amụ amụ n'ebe na-amụ ịgwọ ọrịa dị iche iche, ruru ihe dịka 16,000 na Naịjirịa. Ekwubekwa ndị nọzụ n'ụlọ akwụkwọ, ndị ka na-akwado ịpụta, ndị ka na-akwado ịbanye abanye. Ndị nke nọgodo anọ na-alụ alụ si na ihe ha ji alụ alụ adịghị, ego adịghị, nke a kwụrụ ha oge niile a na-ekwe nkwa na ọ dịghị. O wee bụrụ ya bụ na ọ bụ ya bụ isiokwu anyị. Mana ebe anyị na-agbado ụkwụ bụ na ile ya dịka ndị na-afụ ka ụmụ ihe na-emegasị na ba anyị si eme ya, na ego ndị Naịjirịa
na-akpafu gbasara ije njem ahụ isi ike ruru ijeri puku naira 4 n'olugo ijeri puku naira 4 nso a ego ndị ọchịchị obodo anyị maka na obodo ndị Naijiria niile na-etinye oge ndị ọchịchị obodo na-eje mba ofesi ka ha je nata gwọọ onwe ha mana ebe ahụ niile ha na-eje ihe niile eji enyere ndụ aka je agwọ ọrịa dị ya a na-akwụ ndị dibịa ụgwọ mere na ụfọdụ ndị dibịa Naijiria na-abụ emegide ha chọba ije obodo oyibo ka ha jee maka na ha jee ebe a sị na ha na-eturu ugo na jikwa ebe ahụ ha na-eturu ugo maka na ihe niile ha kwesịrị iji rụọ ọrụ na-adị ya a na-akwụ ha ụgwọ ọrụ a na-enwe ihe ọbụla bụ ihe ga-eme ka ha rụọ ọrụ ha ọfụma enye ha ya ya mere na ndị Naijiria bụ ndị ọchịchị na-eje ebe ahụ mana ihe ị ga-echeta bụ na icheta na n'afọ 2015 oge onye isi ala anyị ugbu a na-agwa ndị mmadụ ejegharị na-akọwa ihe a ga-eme na ọ bụ na ya banye na ọchịchị oge ọ na-achị ka achịrịrị ọ sị na o fọrọ ntutu taa na ya ga-akwụsịrịrị ije njem obodo oyibo jee nara ọgwụgwọ wee sị na ọ ga-akwụsị na ya rụchaa ọrụ n'ụlọ ọgwụ na eweruru onye ga-eje obodo oyibo wee jee bụ onwe ya maka na nke anyị ndị obodo ndị ọzọ ga na-abịazi na be nke anyị otu a jebụ na ha achọ ije ihe ọ sị mba na ya ma jezi obodo oyibo na anyị ga-anọ ebe a ndị dịka Amechi ha a na-anọ n'obodo anyị wee na-agwa onwe ha mana dịka o si dị ugbu a ozigbo ọ banye n'ọchịchị o tere aka amara m agụba Amechi ha n'izu ha ga-agwa anyị ugboro n'ojego na m echefuona m na ọ kaliziri ugboro n'ojego gwa onwe ya na-ekwu ya ajịbakwa ya bụ isiokwu anyị n'ụbọchị nketa abụ m Chiziani ife dị mma ndebe anyị maka na ifekwala ife akwụdebi ya ije nwaanyị na ije nwoke dị n'iche n'iche mana nwezie ka nwoke si jebe ije nwaanyị ma ọ ka nwaanyị si jebe ije nwoke efu na nsogbu dị maka na okeke nwaanyị dị ntị njọ ọnya mere anyị ji bụ eri ọnọdụ kịta anụ wee bata n'oge okwu akpụ n'ọnụ unu anụgo okwu akpụ n'ọnụ maka na ọbụrụ sọsọ anyị nwakpụ ya bụ okwu onye ọbụla akpụ ya n'ọnụ maka na ọka o si emetụta obodo anyị beta anụ bụkwa na arụ na maka na mmadụ nwe ọgọdọ ewu na-ata ewetago ndị be anyị unu aka o si ada n'oge anyị na-akọwapụta akụkọ dị iche iche dị n'akwụkwọ nta akụkọ ụmụ ihe Amechi gụpụta ya bụ na ama m na ụmụ ọtụtụ ndị mmadụ nyebe ihe wụrụ akpata oyi maka na ihe adagharịgo ọ bụrụ ọzọ ihe a gwara anyị ka a na-eme nke a bụ mere n'iru gbampịtị n'azụ mana ka o si dị kịta anụ ma nsogbu adọrọ akụja na ebe ị nọ nọrọ ọfụma ebe ị nọ maka na anyị ga-enye gị ohere ka gụ nwere onwe gị tinye ọnụ na ya bụ okwu dịka o si a ga-ewepụta ezigbo ohere ka ha weta afọ m ụbọchị bụ ịkpọ m odogwu aga m aza gị wee na-ekene Amechi Ugwuele ọ ga-adịrị gị na mma ka ị ime ụmụnne m ọ dị mma ka o si dị ọ ka dị mma ka o si dịzi onye nta akụkọ anyị bụ Izuchukwu Ekwueka ana m ekene gị Izuchukwu ka ime onye ọbụla akpọrọ ovuru ụzọ mee hụ a sị na obodo kere eko nsogbu adịrọ ndị be anyị ihe niile nwere ka a ga-echi mee ya ọ dị mma maka na sọsọ ihe a na-amara ka a ga-esi mee ya bụ ọnwụ maria onye nwere anwa na-asị ya arụ n'ibe ya kwa na-edozi ya onye ya bụ nsogbu niile nwere ka a ga-esi mee ya onye mere anyị ji bụrụ nya bụ akụkọ wee nọrọ n'ọnụ ka ọga m bụ Chiziani ọ ga-eburugodo ụzọ wee jụba nya bụ ajụjụ ka anyị kọọ n'ubi onye anyị bịa kwamkwam mgbe oge adọrọ ọ dị mma ka anyị gbapụ ọsọ ozugbo Amechi ịnọ ọnụ ka o si ada ka anyị bidogodo ndị dibịa bekee na-ekwu na ihe a ji agba bọọlụ bụ ego ji ha na ọ naghị ezu ha na ngwongwo a ji alụ ọrụ adịghị na oge niile ka a na-ekwe ha nkwa ọgwụ adịrọ n'ụlọ ọgwụ akwa adịrọ n'ụlọ ọgwụ ihe ha ji egbochi onwe ha na ha na-alụ ọrụ adịghị enwere ka ihe si mee ha na anaghị ekwu maka ya na enweghị ihe mere ga-egbochi ọ bụrụ na ha daa n'ọrụ ma ọ bụ ihe mee ha n'oge ha na-alụ ọrụ ụmụ ihe a niile bụ ihe ha kọgasịrị mana ajụjụ m chọrọ ịjụ bụ i cheghị na
dịka iwu ndị dibịa bekee na ọ na-abụ na ha na-azọgodo ndụ na ha na-ebu ụzọ zọọ ndụ na onye ahụ yabara. Ọ bụ ya mere na onye na-afụ maka ọlụ n'ala anyị bụ Chris Ngige ji ayọ ha ka ha wetuo n'obi zọgodo ndụ tupu ha agagharịba ma ha gbaba alụkwaghị, maka na ha mee ya ugbu a na coronavirus a butere nsogbu dị egwu na o metụtagokwa n'ụlọ ọgwụ na ha bajebe ugbu a na ọ ga-ayakasịzi ihe niile. Ị ga-eso yọọ ndị a ka otu a onye isi ndị ọrụ na Naịjirịa bụ Chris Ngige ayọ ha ka ha wetuo obi zọgodo ndụ? Chizi nwanne m daalụ. O nwego mgbe e megidere anyị na-ayọ, anyị ka na-ayọkwa gịnị mere ma meji wee yọ anyị ga-ayọ ha wetuo, mana anyị na-ayọ ha ka ha wetuo. O nwere ihe ị ga-ayọ ha ka ha wetuo karịrị ihe ndị na-achị achị ga-eme ka ha wetuo? Ị na-ayọ ha ka ha wetuo ebe ndị na-achị achị na-egosi na naanị okwu ọnụ ka ha maara, na o nwere ihe dị ka a na-ekwu a na-eme. Ọ bụrụ na gị na-ekwu eme nọ ọ na-ọyọ gị si gị hapụ na echi na ihe hapụ na a ga-eme, anyị mara na ọ ga-emecha mee ihe okwu. Mana ndị aka ọrụ gị mgbe e bidoro na enu ị na-asị a na-asị ha ka ha na-afụ maka ndụ nke azọ ndụ. Ọ bụrụ ndụ ka ha dị wee na-azọ ndụ, ọ bụrụ na ha nwụọ tupu ha azọ ndụ, kedu onye ga-azọ ndụ ahụ? Ihe njiwe na-agwa ha kwuru sị na akụrụngwa ọrụ ha dọrọ, ihe na-egbochi ha ibute ọya ga-eme ka ha rụọ ka ha wee nwekwa n'ike wee dị ndụ na-arụ ọrụ ọ dịrọ. Nyekwana ha ego ọ ga-abụ na o nwee ihe mere ha ka ha wee kporo ume, na ọ bụrụ na o nwere ndị ọrụ ha bụ tiwa akị ma nke ndị ọzọ bụ tawa akị. A ma ajụgoro gị Chizi anyị ekwe gụpụtara anyị ihe ndị na-achị achị jegoro obodo ebe wee mee, kedu ihe a na-arụ na mmadụ si na ya na-achị? Kedu ọrụ onye ahụ karịrị ihe ndị ọzọ na-eme? Ọ bịa na-ajụsịsị onye na-asị na ya na-achị na-ebu ego niile ka ha si ebu ya, ọrụ onye anwa o ruru ka ọrụ onye na-akwa baro na-akwata ma ọ na New Market? Ị na ya na-agwa gị ọkwa ya na-agwa gị bụ chifo ọsa arụ, o were mmiri ọkụ saa arụ, ebuli ya tii ọmụọ, asarị akwa dechaa ya. Ihe ọ fọrọ bụ amarụkwụrụ ma ha nwacha ka ha eyi ka mmadụ na-eyi ha, amarụ ma ha nwa na-ete onwe ha ude ka mmadụ na-ete ha ude. Mana ama na onwe ndị a na-ete ude, onwe ndị afọ ada ekwesị urunata yinye akpụ ụkwụ, ọ ha mechara ha edosa ọkpara na yinye ha akpụ ụkwụ. Obodo ga-akwụ ụgwọ ya, abanye moto ọkwa etu aka ntụ oyi dị n'ụlọ, ntụ oyi dịgide, ntụ oyi dịkwa n'ebe a na-eje mkpụsị. Abanye moto ntụ oyi eburu ha jee n'ọfịs ntụ oyi. Moto ịbara na ebe a na-eme mmemme n'obodo na ndị na-achị achị na a ga-eburu ha rute ọrịtoo na moto ofe ọkpa ọ zọrọ ruo n'eche ọbụ ọ na-anọ, ewere koboko na-achụ ndị ọzọ nke na-ahụ pụọ n'ụzọ ka ha bịa. Ị na-ajụ kedu ihe onye na-achị achị na-arụ o ji wee na-eriri ihe ọ na-eri? Maka na agụụ ada agụ ya, ndị agụụ na-agụ na-ekwu maka agụụ ọ dịrọ ha ka ihe ha na-agba okporo ụzọ dị njọ, ha na-efe n'elu. Ndị na-agba okporo ụzọ dị njọ na-ekwu ha manụ. Ụmụaka ha na-eje n'ụlọ akwụkwọ adịrọ mma. Ndị nke ha na-eje, nwa gị ọ na-agụ ọgụ 1 ọgụ 2 ọgụ 3, ọ mara ihe onye nọsịrị skuul ma onye nkụzi na-ekuzi agụụ na-abịa ya, nwe na onwe ya na-eje akwụkwọ agụụ na-abịa. Ihe niile nghasa, kedu ka ọ ga-esi wee ghọta? Ịma na ọ dị ka ya jibụkwara anyị kwuru mgbe mbụ na onye isi ala ọha ndị na-achị anyị abịa asị anyị wetuo, ha na-ewetu
ịgasị anyị na obodo adịrọ mma na obodo adịrọ mma onye ọbụla nwee ndidi ị nwego ndidi ị na ọka na-agwa ị nwere ọ bụ na anyị cha niile na-egwe ndidi ọ bụ na onye isi ala sịrị unu afụgoro ya na arụ na ahịa mana anyị cha niile ga-anọ ebe a na ka nkụ dị na mba ya ore mba ndị meziri obodo ha mezie obodo ha unu bịa gasacha obodo anyị kwụsa ihe niile unu agbarajebe ebe ahụ hapụ ndị onwerọkọ ha ka ha na-ahụ n'anya ka m gwa gị o nwere onye nwunye ya gara akwụkwọ nwunye ya kpara nyaa obi Canada onye a sịrị m na ya natabeghị Naijiria kemgbe arọ 5 gara aga mana ihe ama bụ na ka chi na-efo ka ihe na-aka njọ na-asị kemgbe ọ ga-anata masị m ka ya jụọ mgbe ya ga-anata anọkọta jụọ mmadụ ụdị ajụjụ a mụnwa na ebe a sị m bịa webe anya nọ ma nsị a na ọ bụ na m ga-awụ amoosu maka na ike akwụkwọ m wee na-ekwusị ndị ọrụ ahụike a sịkwana na ahụike bụ akụnụba maka na onye yara ndapụ akụ ndị ọrụ ahụike unu jiri egwu egwu naanị ihe ga-akpata ka e were ya na-egwu egwu bụ na onwere ọ bụrụ ha na-azụ ha ọkwa akwụkwọ onye isi ala n'obodo oyibo kịta ụmụ be anyị ndị Naijiria n'obodo oyibo na-agbakọ ebe ahụ taa ka ha jee ebe ahụ a na-agụ ya ka a sị anya nataba ọ dị ma Amaechi gịnị ka ị chere na ọ ya gbochiri nkwa ahụ onye isi ala kwere ịma na oge anyị gụpụtara isiokwu dị n'akwụkwọ nta akụkọ ewe okwu gasịrị wee kwuo ụfọdụ n'ime ya dịka anyị si mara bụ na ya ga-akwụsị ndị ọchịchị maọbụ ije njem ije ahụ isi ike a ewe ihe ị chere na oge ọ bataziri fụzie na ọ bụrụzi ihe a ya nọpụrụ wee na-ekwu ka ya fụọ ya na-egbochi ngwa gị ego ndị a na-achị achị na-ebupụ kịta ime ekwete maka chize obodo anyị nwere ego ama m na ihe siri ike mana ọ bụrụ na ihe na-efunarị anyị na ya bụrụgodu na-ekere ya ụzọ 10 were ụzọ 2 na-arụrụ anyị ọrụ ihe ga-adịrị anyị ezigbo mma karịa etu o si wee dị ị na-anụ ihe na-agwa ọkwa mgbe nwa onye isi ala nwere nsogbu mgbe ọ na-anya motosaịkụl daa merụ ahụ eburu ya jewe obodo oyibo chizianị mana kịta ndị ọrụ oyibo ndị a nọrọzi n'ọrụ onwe ihe mere m kịta ọkwa ebe a ka a n'ọkwa Chineke bie ga-azụ m onwe ihe mere kịta ọkwa Chineke bie ga-azụ m ọ bụ nke ọbụla ọkwa anụhodo ka m na-asị anụhodo dịkwa nwa gị chewekwa m Chineke chewekwa m maka na ndị dibịa oyibo a nọrọzi mana onye isi a na-ejego agụgbugo m ihe o kwuru nkwa niile ha kwere na ha ga-eme ihe niile ha kwuru na ha ga-eme onwere nke ha mere enweghị iche na ọ ya na-egbochi ya kedu ihe na-egbochi ya gịnị na-egbochi ya dịka onye isi ala onye achịbugo Naijiria na 1984 onwere etu obodo a si wee dị kemgbe ọ chịchara onwere ihe ọzọ ọ rụgoro ọma ihe niile ha na-eme ndị a niile na ndọrọ ndọrọ bụ aka ọrụ ha ka ha nweta ikike pawa ha ma ihe niile dị na ya mana mmadụ one na-azọ pawa maka nsogbu anyị na-enwe bụ ndị a na-azọ pawa kedu ụdị obi mmụọ ha nwere iji wee na-achọ ya ị na-asị m ihe na-egbochi ọ eziokwu na ihe adịrọ mma mana kedu ihe ndị mebiri obodo ihe adịrọ mma bụ na gịnị mere ọ bụrụ na e mere ihe kwesịrị ime ama m na ihe nwere ike ọnọkọta ometụ aga aga mana kedu ihe ha mere igbochi ihe a ọ mara n'obodo Naijiria ka ọ nọ mgbe ọ sịrị anyị na ya ma nnọkọta nwa anwa ji obodo ọzọ onye kwuru ka ọ bụrụ na ebe ndị na-achị achị nwere obi nwee mmụọ ịma na dike kwuo okwu ọ dịrọ mma ikwucha okwu igburu asụ igbugoro n'ala ịracha ya ọ bụrụ na ọsị kama ya ga-eji mba ọzọ gwuo onwe ya ihe ọ bụla ọ ga-eri si buru ihe anwa nata n'obodo Naijiria ya bụrụgodo nọ naanị nyanwa ka eji ha anwa azọ ọ ga-aka anyị mma mana ndị ọchịchị a maka na ndị dibịa oyibo anụnwa chizi ha kwuru ihe a ha kwuru ọ na ọ bụrụ eziokwu onye okwu na-esere gị na ya sị gị na-ekwu ihe bụ iwe m na imerọ nke a na imerọ nke a na imerọ nke a ngige na-ekwu okwu na ha mere
ihe ọ na-ekwu bụ ha wetuo na ihe adịrọ mma. Gịnị mere onye isi ala anọrọ ka ihe dị mma tupu o jezowe onwe ya nọrọ? daalụ izu ọkwa ọfụ ajụjụ a ka a ga-adị mana ihe ọ bụrụ na anyị nwere ike ịrụtara ya aka dịka onye isi ala ji kwuo ozugbo ọ batara o kwuru ya na ya ga-akwụsị ndị mmadụ ije njem jee obodo ọzọ jee gwọọ onwe ha. Enwe ike ichetara ugboro one onye isi ala jere gwọọ onwe ya na ya nke a bụgodo ofu ndị anyị na ha gbara ogige dịka Ghana obodo ndị ọzọ ha si etu ahụ eje obodo ndị ọzọ obodo oyibo wee na-agwọ onwe ha. Gịnị mere na onye isi ala na nkwa o kwere na omeghe ya kwafa ajụ a? Nke izi bụ na eze ugboro na ọ ga-agaga agwọ onwe na mba ọzọ. Agụ ugboro na orugo ọkarịgo ugboro 10 ọ pụrụ ọsa ka ọ ga-agwọ onwe ya na mba ọzọ. Na mba ọbụna na mba ọzọ nọ na mba mma ihe a na-eme. Obodo oyibo Na obodo mma ihe a na-eme. Ọ bụrụ na obodo oyibo ọ na-aga n'obodo oyibo ka obodo oyibo. Ọ na-aga ebe dị mma ebe efe na-ezuru oke. Then ajọ nke bụ ga-abụrụ ndị gbara ya oke mmadụ ugboro ekenego na onye isi mba Ghana gara UK maọbụ China maka na ịgwa nke eziokwu na West Africa ọdụzọ n'ọkọchị Naịjirịa kpezi azụ maka ndị gbara anya agbata obi ha cha niile na-ji nwa na-emekere na-edozi nwa ha. Ihe m na-anarụzi aka bụ na ọsọsọ ebe na-adọ mma bụ na analụ agasa na Naịjirịa na-achọ ịdụ ka Naịjirịa na oge ụfọdụ ọ mgbe aka na Naịjirịa bụ Giant of Africa na nkịta anyị amaghị ebe anyị kwụ akwụ anyị ama na ya ka kwụda anyị amaghị ebe anyị kwụ maka na ihe na-ewute bụ na ndị na-ekwe nkwa bifo ha banye ọchịchị ha mechaa ha bazie ha na-achị azụ mana nkwa ihe ọzọ na-ekwute eziokwu na onye isi ala dara iwu mana kekwa maka ndị gọvanọs anyị ha na-anata ahụ ya afa ha gwara gọvanọ obodo a maka na ife niile a bụkwa ife na-aba maka na onye bụ gọvanọ tata ọ na-abụ na-esiwa ya ebu egaba obodo oyibo afọ saa ebu egaba obodo oyibo. Ọ bụ na onye ahụ bụrụ onye isi ala efu na onwụlọ ịma na chizi agara na ụlọ ebe a na-asụ na medical center na gọọmenti haus ị ga-ajụ onwe nke obodo Ebonyi ọdọ mmiri n'anya mana agwaghị ego one a na-etinye na bọjetị agwaghị ego one a na-etinye ifu na ọdụ ka wọchọt kwuru ọ na-abazi ncha ha na-azọ ka aga gwụgwọ ya ebukọ ego na-ebupụ ịma na o nwere agwa mara ị na-ekwu nke Ebonyi icheta na ihe a niile na-esi n'isi isigo n'isi wee pụta. Ị chere oge nwunye onye na-achị obodo anyị bụ nwunye onye isi ala anyị kịta tiri mkpu wee si na ụlọ ọgwụ dị na Aso Rock na mkpụrụ ọgwụ adịghị ofu mkpụrụ ọgwụ adịghị ha ọ bụrụ ebe a ka esi amụta ihe niile ọ ebe a na mana agwaghị ijeri a na-etinye ebe ahụ ịfụ na ma ha nwa ọ dị ka n'aka ndụ ndị ọzọ na-abụ ndị ọchịchị ha gbasara ha ọ ya mere oge ụfọdụ asịmịrị dọkịta ha jisi ike maka ngige na-asịfa na ha dibe ngige bụ dibịa oyibo ngige alụ ọrụ na ministri dibịa oyibo kedu ife mezinara kebe mere ya bụzi ewuda were gị tinye ego na na-ekwatazife anya na etonụ azụ gị na esefa ha ga-anwụsịa ndị a na-eme ihe ha na oke asị na-ejikwa ụgwọ nke na-aka bụ oyibo na onye ga-agụcha akwụkwọ ga-agụcha dibịa oyibo na yunivasiti na mahadum ọ pụtazi onwe ha na-akpọ housemanship emere na onye agaga housemanship before ọga service ịma na enwega asị na enwega abụrụ 3,000 enwega ndị ga-aga housemanship amere 500 enwe up to 2005 enwega na 2005 ha na-akwụgharị maka na ụlọ ọgwụ pere mpe onwe na-ajụ gị mmadụ housemanship bụ mmadụ onye ga-asa abụ na Parkland
ha machipụ mmadụ onye ga-akpa na UNTH mana every year ma mmadụ nke gọọmenti nwe ma nke ndị mmadụ nwe anakpọpụta dọkịta ife na ifecha ewute fa so ifu na mana adịka ya na-eme onye isi a na-ekwado pam goje kwụsị na banye igbo ndụ na-adịghị onwe ya ife ife lekpa bụkọ ga bụ onwe ya na-ajụ nke ịjụrụ kere ife merụ na ha chọrọ mgbe aghụghọ alụ ana o nwere ife ọzọ maka na na-agwa gị ihe na-asị gị political will kere ife mere onwe jajụ ndị mmadụ ka ife mere na atọrọ mmadụ atọrọ onye ọzọ agba nkịtị mana atọrọ onye bụ na ọ batara na gọọmenti achọpụta onye ahụ jikọ onwe gị ajụjụ ka eme na oge ụfọdụ asị na ndị uwe ojii onwe ebe abụọ ruo ndị uwe ojii alụ ọrụ nwebe abụrụ ndị uwe ojii asị na ha adịghị alụ ọrụ ka ife kpatara ihe na-aba alụ ana ekwu eziokwu mana nke bụ dịka ihe ndị dọkịta ya bụ ndị dibịa bekee na ha anụ ugbu a ọkachasị n'ihe ha gbagodoro ụkwụ bụ ngwongwo ha ji alụ ọrụ maka na ndị mmadụ bịa n'ụlọ ọgwụ akwa ebe a ga-edebe ha ihe a ga-eyi eyigoro gbochie rụọ ọrụ na ọ dịghị dị acha acha gọọmenti nọ ka na-aka egbochi covid onye bụ ndụ ya esi dọkịta na ichekwa n'onwe ya ga omewezie ga nwụọ ndị dọkịta ebo ngwolụnụ maka ọrịa covid gọọmenti anasara ezinụlọ anya ife a na-asị mụ na-asị gọọmenti fadiwe ọbụla gọọmenti fa ha diwe gọọmenti pụta gawo n'ụlọ ọgwụ na-aga alụwa dị ọrụ ezumiko ka m gbanyere gị o nwere ihe ezu nke a ọ kpọrọ covid ka m gwa gị ndị ọchịchị anyị naanị Chineke bụ onye ma ihe ọ ga-eme na ndụ ndị a na ndụ anyị ịma ndị ọchịchị ndị isi anyị oge ọbụla onwe ha ihe niile pụtara ọ bụ na ewewe n'ọrụ ha ekerie ụmụ ha mana ọrụ oge a ga-ejewe amị ebe a na-ede anụ ọgụ gosigodu m nwa onye ukwu nọ akwa mgbọ n'iru ọgụ dịka na Meduguri maọbụ ya na ndị Boko Haram na amụ mana ọ bụrụ na ndị CBN ebe ha na-ekwu maka ego ebe a ka ha ekee ya ịmanị ya oge ọ bụla ha pụta na-asị na ndị amị na-ewe mmadụ si kwenuru mgbe Tinubu soro ya na a na-asị na ọrụ adịrọ si kpọpụta 50 million Nigerians ka ha jee ndị ga-eje n'ụwara ha ọgụ na Chiziani mgbe a na-anụ mgbe e butere ọgwụ coronavirus ndị ọchịchị bụ ndị na-achọ ka ọ bụrụ ha ga-ebu ụzọ weta ihe mba maka na a na-asị na ọ na-egbu ụfọdụ asị na ọ na-eme agba mmadụ arụ ụfọdụ asị na ọ na-eme nke a ụjọ atụwa ha ịma ya mere ha pụtasị na ịma na ndị dibịa oyibo ndị health care givers n'ọha bụ frontliners ndị nọ n'iru ọgụ a n'ọha bụ ndị a ga-ebu ụzọ gbaa ya maka na ha na-anụrụ anyị ọgụ eje ndị a niile ma ndị gọvanọ so ma prezidenti ha ncha na-eje zoo agba ndị a ha enyowe mbọsị izizi aka ha na-adị na ndị agbara ụwa ka e na-eme onwere mbọsị izizi bụ aka na onye otetekwa taa mbọsị ịtọ asị na ikwu na ha dịka ọsị ezi bịa gbazia na anyị asị ka ọrụ na-agba ha n'ọha bụ ka m gwa gị eziokwu ọ bụrụ na ama na onwere ihe ọ na-eme mmadụ onweredo onye ga-ebu ụzọ fịa ahụ ha maka a ga-agba tupu ndị a gbara ya bụ ka ha marakwa ọ bụ na agbachara ndị a na-asị na frontliners adọwa ka m gwa gị ka ịfụ ka ha si eme ha na-echere ịnụ na ha na-echere na asị gị ka ebunye ndị be anyị ịma na ihe adịrọ mma dịka na ọ bụrụ na ọ palliative ma ọ ka ịma na o mebigo asị ji eke ya onwere ajụ ofe ya jụrụ m sị m ka efe mere na gọọmenti na-ebute palliative ndị gọọmenti kpachie ya olonọgwụ covid na-atụbara aga gba ọgwụ covid maka na onye ahịa na-agwa ajụ maka na mgbe a na-agba health workers egosi anyị n'onyonyo mba na-agbagbara isi ala ịfụ na ka unu wee ike fụ na a na-agba ya nke a bụrụ oke ka ọ gbachara kịta na ọgọgụ obodo oyibo o nwere ajụ na-ajụ gị ka egosido anyị anya na ihe agbara ya
bụ ọgwụ ahụ ka agbara ya nke a esozi n'isiokwu anyị ihe anyị ma bụ na ha gwara anyị afọ oge ha gbara ya egosiri na oyoyo ka anyị were ya n'ọnya maka ha gbara ya ọ bụrụkwa na ọhịa ọzọ ọha mazịkwa mana anyị ma bụ na ha gbara ya mana anyị na-ekwu bụ na ebugodoro ụzọ gbaa ndị ọzọ dịka o si ada ugbu a kedu ihe maka na abụbụ ọrụ a ndị a gbara enwekwa oge ha si na ha ga nọọ ka ọ dị ọsịsa ndị ọchịchị bụ onye nọchitere ha bụ Chris Ngige na asa na ayọ ya bụ na ọ dị ka aka were atụmatụ icheta na oge mgbe a gbara ihe a gbara abụba ọ nọtere aka nke a ewezi ha na-agwa na ayọ ka a na-ayọ iche na ihe gbasara ụlọ ọgwụ a na ndị dibịa bekee na nso nso a na-ewe ihe ga-eme ya ọ bụrụ na-ewe ihe ga-eme ka ha na-achịta n'ọrụ ka ndị ọchịchị gee ha ntị mana ụfọdụ na-ajụ a na-ege ntị ebe onye isi ala nọgoro n'obodo ọzọ wee na-agụ onwe ya a na-ajụzi kedu ka ndị ọchịchị anyị ji eche echiche ya ị nwere ike ịkọwara anyị na mbụ mụa ekwetere na mụ achọ ọdụọdụm obi m otu atụma Ngige si ga na-ekwuchiri okwu gọọmenti okwu maka enwere onye minista na-anọchi anya ahụike kedu ime na minista ahụike anyị na-ewute mbụ na minista ahụike bụ onye dibịa oyibo nke na-esote bụ dibịa oyibo Ngige bụ dibịa oyibo mana ọ na-afụ maka ndị ọrụ ma ọ na-afụ maka ndị ọrụ mana nke ndị ọrụ ọ na-afụ maka ha o nwere na-achịkwa gị ego onwe chọgụpụta gị ị ma na ego ole gọọmenti mere bọjetị for onye ọbụla na Nigeria from January to December 2021 bụ 2,800 naira n'ego gịnị n'ego ya mere egwu onwe na Nigeria ife gọọmenti bọjetị for onye ọbụla nọ na Nigeria from January 2021 to December 2021 bụ 2,800 naira na agbakọ ekele ya in a day na ife onye bụla ketere ede bụ 8.5 naira kedu ndị ọ nwere ajụghị 8 naira ogotego paracetamol mana ịma ego na-ewepụtara eji akpụ onye isi ịkpụ isi ego ngaghị eje na baba kịta kpụọ isi mana ego nde kwuru nde naira ewepụtara eji akpụ ya isi wee na-ajụsị isi niile ndị nọ na Naịjirịa a na-akpụ gold mba achị ikpụ ya isi eburu ya jee n'ọnwa ruo n'ọnwa kpụcha isi ebu etiti azụ ebe ihe dị na ya bụ isi karị ọ dị mma ịma na okwu a dịka o si dị ọ gbara ọkpụrụkpụ ekwugoro ego ka a ga-esi fụ ụzọ ya ma echi izu onye akọrọ anyị ihe a ga-eme n'ihe a ọ dị ka o juru onye ọbụla isi kedu ihe a ga-eme anyị na-achụ m kedu ihe a ga-eme Naijiria emegidego ikwucha ihe a ga-eme ma onye na-eme ihe na-emebi ihe akwụsịrị ihe na-emebi ihe mmebi ka na-adị onye ire enwe bute inwere nkịta ji ekpute enwe na be gị ihe ntukwu ka nọ na be gị nsogbu enwe bụ na ihe ntukwu ka nọ na be anyị ha gbanwee mkpawa agwa ka ndị chọrọ ndụ ndị ha na-achị kpawa agwa ka ndị ji ezigbo obi soro ndị ha na-achị ihe a niile ga-agbanwe ịmana ajụ nga ajụ si gịnị gbochiri na nkwa niile ekwere izu uwe si na aghụghọ na nkwa niile onye isi ala kwere ọ bụrụ sọsọ nke a ka na ya bata na agaghị na-ejezi obodo ọzọ na-eje anara ọgwụgwọ n'elu ụdị ego na-aga na obodo ndị ọzọ puku ijeri abụọ n'ego ndị bekee nkwa a na-ekpe nwaanyị n'elu bed ijere ego ndị bekee ruru abụọ ka ndị obodo ọzọ na-ewere ụdị ego alụ ọgwụ a lụzie ụlọ ọgwụ ọchịchị na ọ gaghị aka onwe ụlọ onye nọ na Nigeria ga-asị nkịta na-anọchi onwe ego buru ebu na onye ọbụla akwụsị ya maka na onye isi ala egosi etara onye mkpụrụ n'obodo oyibo a na-ekwu okwu na arụike gasara ma onye a na-eme n'onyonyo na ndị mmadụ na-ebe maka ịgarụ n'ọgwụ onwe n'ọnụ mana onye isi ala ha abụghị jewarụ ọ dị mma ọkwa kpụ n'ọnụ bụ abụbụ ọrụ ndị dibịa bekee gbara ka na mkpụrụ ụbọchị orubeghị mkpụrụ ụbọchị na-abụ onye isi ala anyị jere obodo oyibo ije gwọọ onwe ya ndị dibịa bekee wee na-ekwu na
enyeghị ihe eji alụ ọrụ ego ekwere ha na nkwa na eji ha ụgwọ anaghị akwụ ha ngwongwo ha ji alụ ọgwụ adịghị dị n'ụlọ ọgwụ na ọgwụ adịghị n'ụlọ ọgwụ ihe mgbochi ha ji alụ ọrụ ewere ka ha si lụgide ọrụ ihe mee ha n'ebe ha na-alụ ọrụ na-enweghị ihe iti aka n'obi a na-enye ha itinye ha ego na-atinye ya kwụkwana ha nke eji eji na akwa ọ bịa ka anyị na-ekwuru iwere ohere ije na Facebook wee jee zitere anyị ozi wee kirie ka anyị si eme ya maọbụ ije na Kpakpando TV na YouTube wee kirie ka anyị si eme zitekwa ozi nke gị maọbụ ịkpọ ugbu a ka anyị webe okwu maka na anyị chọrọ ka anyị tinye ọnụ ya akọ n'ọnụ ya aba na mba alụ ka anyị na-akpa n'oge okwu akpụ n'ọnụ nke ụbọchị taa akara ekwentị ị ga-eji wee kpọọ bụ akara ekwentị ị ga-akpọ ma tinye ọnụ na ya bụ okwu dịka ọ na-ada bụ 0909 771 109 maọbụ ịkpọ 09023111009. ị nwere ike ịkpọ 07050791009. cheta na onwe ka anyị si nabata gị n'ụlọ ka gba mbọ gbanata igwe ekwurekwu gị igwe anyị afa gị igwe anyị ebe isi akpọ ị na-akaba arụbeghị nye bụ okwu nke ka anyị nabata ọtụtụ ndị mmadụ. Onye ka anyị kele afa gị na ebe isi akpọ? anyị kelere gị afa gị. Daalụ. Afa gị na ebe isi akpọ? Olisa gaa n'iru nnọọ tinye ọnụ n'okwu. Biko okwu onye na-ekwu n'ụtụtụ amaka onye egute ọtụtụ na onye eri ha nri onye ekwu okwu ọkwa na onye dị ndụ ga-eji elu wee kwuo okwu kedu etu mmadụ ga-esi ya na-arụ ọrụ ama akwụ onye ahụ ụgwọ uche nke mụnwa ọ dị ọkwa mma ọkwa ọkwa ezigbo ya ka ọ bụ nke a na-ekwu na ụlọ ọgwụ niile n'obodo ụlọ ọgwụ niile na ezi ọgwụ adịghị ya ka ọ bụ na ezigbo ọgwụ adịghị ya ọ bụrụ na ezigbo ọgwụ adịghị ya mana onye ọbụla ji nwa eje kwadebe ọnwụ ya maka na ebe agwọ bụ ndị obekata mpe ga-anọdụ agụụ anyị egbu anyị ọ ya edokwuzi ya kedu ihe onye ahụ ga-eme ọgwụ ka ọ bụrụ mana ndị ji ezigbo ọgwụ n'ọya ọ bụrụ na ọ bịara ha nke obodo oyibo. Anyị anụghị ihe i kwuru Olisa. Daalụ. Onye ka anyị kene? Afa gị na ebe isi akpọ? Anyị na-anụ ihe ị na-ekwu. Afa gị na ebe isi akpọ? Ọ bụ eze ọ ga-adịrị gị na mma gaa n'iru ana m anụ ihe ị na-ekwu. Daalụ. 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 kama na onye na-ebido ọsọ na-eti mkpu echiche mkpọsụ na ịchọba mkpu karịa ndị a na-agwa ihe a na-agwa Adam ihe anyị ikwuche ha sịrị igwe stupid man ga-ekwere onwe ya daalụ jisie obi ike tupu ha ise na onye ọbụla chụrụ onye eri na nkịta jeze ekele ndị ya ndị nkịta ahụ na-atọ n'anya n'afọ ya oje ka ọ na-atọ n'anya n'afọ ya afọ ndị bịa ka ọ na-atọ n'anya ka ọ na-afọ nche eze ọbụrụ bụ na onye isi ala anyị bụ ha Muhammadu Buhari ọ na-agba n'ezi nwoke na-agba n'ezi n'ala Igbo ajọ nwoke mba ịkọwa akwụkwọ iwu anyị ewepụta ewepụta onye kpa alụsị pụọ ya udo gbuo ya ya bụ na ihe a akwụsị. Daalụ. Ka ndị ọzọ tinye ịkọ ọnụ ka atụmatụ ka anyị na-atụ mana ndị niile na-akpọ cheta na ọ bụ atụmatụ ha na uche nke ha ka ha na-atịnye ọ bụrụ uche nke anyị na Solid FM ịkpọ anyị ikwu okwu ihe ndụmọdụ gị. Onye ka anyị kene? Afa gị na ebe isi akpọ? Gaa n'iru na anyị na-anụ ihe na-ekwu. Daalụ. Afa gị na ebe isi akpọ?
ha na-enwe na anyị nke ime bụ mmadụ efu anyị ekwusọkarịa eze anya onye ndị ọkata bịa ọgbọghị ọjọọ ka a na-etije and ọ bụrụ ikpe gị pọlisi ka a na-etije na o nwere ebe ọ na-eji akwụ ụgwọ a na-etinye nye ọ na-eri ụgwọ ọ bụrụ ile anya ekwu na ọrụ nke ị na-arụ ọrụ aka ị na-arụ ọrụ anachata ụmụ ndị ọ dị ka ọ dị ibe ibe nri osisi nke eke ọ bụrụ na a ga-ama ihe anyị emeghe maka na okwu a niile anyị na-ekwu dị ka ịgba ọrụ ogbu osi ka ọ dị ndị aka ya si ma ntị anyị mara Daalụ. Afọ gị na-ebisi akpọ 09097711109 ma 09023111109. Ị nwere ike ịkpọ 07050791109. Ihe na-ege kịta anụ bụ okwu akpụ n'ọnụ n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM. Onye ka anyị kene? Afọ gị na-ebisi akpọ gaa n'iru, anyị na-anụ ihe na-ekwu. Okay, because ya para o kwa agwo mazo. Kwa wora akakarị kwa no diko amara ya gele amekwe nne ama sport kwa ndị anyị ke ama kwa agwo na ka karị. Wa mo na bo ni ndị no no nyama ni me sala pra de ma de gele ni yo. Ka ga wa kwa agwo agwo. Akwa nna. Daalụ. Afọ gị na-ebe isi akpọ? Daalụ, gịnị bụ afọ gị ebe ka isi akpọ? Gaa n'iru, anyị na-anụ ihe na-ekwu. Ihe dị ebe a ya ka ọ ga-adị. Ngosi ewute mbụ n'ọnwa ha pụta a na-ekpe ụkwa na a ga-eme nke a na-aga arụ nke a na-agara ama na-aga obodo Igbo kekere ike. Ndị agha mmadụ ka anyị ji eji awụka ha ka eji. Ekwugide ihe a dị ikwu ụlọ na nwere ihe ha ga-eme. Ọ dị m ọka bụkwa okwu akpụ n'ọnụ ka anyị nọ na ya, anyị na-ewere okwu mana anyị ga-abata ka anyị ka were ndị anyị na ya na-atịnye ọnụ okwu na-adọwa ụkwụ agba n'ime obi anyị ebe a. Amechi nọ n'ihe ndị mmadụ kwuru. Cheta na alụ niile akpara na ndị okwu niile ndị kpọrọ akpụkpọrọ tinyere ọnụ bụ echiche nke ọ bụrụ echiche nke anyị nọ n'ụlọ anyị. Ị nọ ka a sị ekwu ya Amechi na ihe a na-ekwugasị wee na-ekwu mana oge anyị mere nyocha mkpụrụ na-ewe ihe ikwupụtagasịrị onye isi ala kwuru nkwa niile o kwere ihe a sokwa n'ofu okwu mana ọ na-afịa arụ, ọ na-afịa ndị mmadụ, ọ na-afịa arụzi otu ọ batara na ụmụ ihe a niile ewebeghị nke mere. O kwuru ndị ọchịchị kwukwara na ihe na-egbochigasị ụmụ ọrụ dị iche iche abidokwa tabakwa ma ndị nta akụkọ ụta. Eche na ọ bụghị oge mgbasị nọ ndị chịburu na ha mebiri ebe niile na ya mere ndozi ihe jifi arụ ugbu a na-atazi Amechi biko bifit a na-agbaza ndị nta akụkọ ụta. Eche na owe oge ọ ga-eru ugbu a atabakwa ndị dibịa bekee ụta. maka na bifit tinye ọnụ n'okwu a biko nwa ajụjụ m chọrọ ịjụ maka na ụmụ ka ya bụ ihe si dagharịa maka na a sị na onye na-amarọ ebe mmiri bido mabịa onye ahụ ama ebe ọ ga na ya bụ mmiri akwụsị ịmụ ya ịghọtago ka anyị marụgodi ka ọ na ọkpụ isi amara akpụ ka ọ na-agụba adọrọ nkọ. Ihe m chọrọ ịjụ bụ ọ na ndị dibịa oyibo obodo anyị ada agụta akwụkwọ, ọ na ha na-emeta ihe ha na-eme, anyị chọrọ dị ịnweta ụwa niile ijere ihe mere ha ji eje mba ọzọ na ụwa niile ijere ndị kacha wee maa ihe ha na-eme dịka dibịa oyibo bụ ndị Naijiria n'obodo anyị na ha na-eme ọfụma bụ na dibịa oyibo ji nkọrọngwa arụ. Dibịa mkpọrọgwụ na mkpa akwụkwọ a na-akpọrọ dibịa mkpọrọgwụ na mkpa akwụkwọ bụ na ọ banye n'ọhịa ọ kpata akwụkwọ kpata mkpọrọgwụ wee rụọ ọrụ. Mana ndị a na-ekwusị dịka ihe a ji ehichigodo onwe ha akụrụngwa ọrụ ha na ọdịrọ. Mana ịma a na-ekwu dịka nke onye isi ala kwuru ihe niile si na a ga-eme omerọ. Ihe a niile bụ ihe ndị politicians na-eme, ha na-ekwe nkwa ha ada emejupụta. Gịnị meziri ndị obodo na-anaghị aje ekwu na-ajụ ịma na tupu abata emere ma ngagharị iwe ma oge a chọrọ itinye ego na mmanụ eji akwụ ụgbọala
akpọ ndị obodo niile pụta. mgbe onye a abatabeghị n'ọchịchị ọ gwara anyị sị na gọọmenti Jonathan nọ mpụ ka ha na-eme. ihe nchọziri ịjụ bụ o gosi na ndị otu ndọrọ ndọrọ nọ ugbu a na ha niile kwa na-eri mperi maka na ndị otu ndọrọ ndọrọ abịara ugbu a ga-mere ngagharị iwe kwuo oge iwe niile si na ihe niile ndị ọchịchị nke na-acha adịghị mma. Gịnị mere na ndị otu ndọrọ ndọrọ nọ ugbu a agaghị apụta wee kwuchie okwu ike gbasara ihe na-eme n'obodo? Ndị nke nọ kịta Chizzy n'ike agwụgodo onye ọbụla ihe megidego megide nnapụ onye ọbụla ume ikwu ị na-agwa onye na-agwa ada ege ntị kedu ị ga-eme ihe megide emume ofu nke ịbụa nke ịtọ ọ gawazala ihu ike agwa onye ọbụla cheka ngwa gị mgbe ndị a bịara ejirasi wee kọtọ ndị nọ mgbe anwa wee kwuo ihe niile gwọọ ha ka ede gwọọ ha ka ji wee sị na ha bịa n'obodo anyị a ga-abụ onye isi ala sịrị mgbe ahụ ọ ka na-azọ si anyị nye ọchịchị kedu na anyị na ya bụ ofu. Buhari sịrị anyị na anyị na ya bụ ofu. Anyị bụ ndị onye anyị bụ ndị a na-achị achị maka mgbe ọnwa na-achị ka ya achị ọ sị na gwifretu anyị a na-achị anyị chara na-achị si na ya bata na o nwere ihe dị iche na anyị na ya si ka m gwa ihe o kwuru. Ọ sịrị what is different between me and those who elected us to represent? Kedu ihe dị iche na mụnwa na ndị tinyere anyị n'ọkwa ya bụ anyị nwara. Ọ sị na o nwere dị iche anyị a na-akụrị aka. Ọ sị absolutely nothing ya na onwero. Ọ sị why should Nigerian president not fly with other Nigerian public? Gịnị mere onye isi ala Nigeria meso ndị nkịtị ọzọ banye n'ụgbọelu ka o buru ha ncha niile jiwe ebe a na-eje? Ajụjụ a ka ọ jụrụ. Ọ sị why do I need to embark on a foreign trip as a president with huge crowd with public fund? Kedu ihe m ga-eji wee jee were mba ofesi kpoduo ndị mmadụ ebe niile a na-emefu ego ndị mmadụ a na-akụrị aka ya ka ọ jụrụ. Ọ sị why do I need to go for a foreign medical trip if we cannot make our hospitals function? Gịnị ka ihe ga-eme ka mwepụ ọkwa m azọpụ ije jewe obodo oyibo ije gwuo onwe m ebe anyị ama eme ka ụlọ ọgwụ anyị rụọ ọrụ? Chizzy ihe a bụkwa arọ nke ise ka isii onye anọ onye nwere arọ asatọ arọ isii imebekwa ụlọ ọgwụ rụọ ọrụ ijewe mba ofesi ma ị kwuru ya n'ọnụ gị ka ezi mgbe ị ga-eji wee ọsadebesị onye ụgbọ ọrụ ọnwa ezuru ọ na-azụkwa overtime ga-ezuru ya. Ọ sị if we cannot make our hospitals functional, why do we need to send our children to schools abroad if we cannot develop our university to compete with the foreign ones? Ọ gịnị mere anyị ga-eri kpọrọ ụmụaka anyị jewe obodo oyibo na ọ bụ na anyị ama eme nke dị n'obodo a ka ọ gawa n'elu? Ọkwa ịma na mgbe Buhari bidoro ọchịchị na o nwere nwa ya si obodo oyibo yiri akwa okpu iji gụcha akwụkwọ nata obodo oyibo ka ọ nọ wee jee akwụkwọ. Ị na ya na-agwa gị ihe a akwa nwunye esi wee nata ihe a na-ekwu ihe bịasiwe n'ike ọkwa chawa ebe niile oje kute ume ndụ na Dubai. O nwere ebe mụ na gị na-eje ekute ume ndụ ọ bụrụ na m ejekide njewe obodo je nọrọ ebe a nkwụọcha nwụọ mafrọn nọrọ olee ebe ndị otu ndọrọ ndọrọ pụtagasịrị oge a na-aba na-eme ihe niile ebee ka ha nọ? Gịnị mere na ndị mmadụ abịazie ihe ndụmọdụ ma ọ bụ kwuo ka o si adị? Ndị a na-akpọ opozishọn ebee ka ha nọ? ma ndị APC ma PDP ofu akụkụ onye ọbụla anyị ife a na-eme ọzọ onye yiri ipolo ọ dịgapụrụ adụ anọdụ n'afịa ọ ga-yiri tradishọn ọ ga-yiri akwa yigharịa onye yigide nke esiri azụ izeụkwado iwe ị ga-ekwu mara o nwee ebe mụ na ndị ọyị m nọ anyị anaghị maka na a ga na-ama n'ụwa George enwe tebụl ebe mmanya dị onye nke mmanya dịrọ nsị ha ofu onye asị m kedu ịkpatadoro ndị a anọkọta esi na APC jee na PDP si na PDP si a ị ga-ahapụ tebụl a mkpobi dị jewe na nke ọzọ nwere dị na ya na e bụrụ mkpobi niile dị ebe a na-aga ebe na onye ọbụla achọwa ije ebe ahụ onye maka ha na-eme izu wee na-ekwu onwere ihe bụ pati nọ pati bụ tebụl mana tupu ha abata ha kụwara na ebe ha gịnị mere na ndị nọzi ugbu a agaghị ekwe nche na baba na-achọwa moto ihe bụ ife ga-ebufe wee ruo ebe ahụ mgbe a na-eme kampen afọ m nwaanyị yi polo ndị APC mara ọgọdọ ndị PDP
ihe atọ kwa ọchị maka na ihe ụwa ga-esi wee emegide akwa ọha na werezi ya n'ọchị. O nwere ife ọzọ na unu agwada arụ ọrụ nke ada arụ ọrụ ọ hapụ ya obodo ebe na-abụ alụ ala ka agụ nwaanyị eziokwu ịma na Chukwu otu esi ekuzi ihe ọ dịzị ka ewerezi elule anya ọ bụ na enwere anya maka na gịnị bụ olule anya? Olanya bụ na ka ndị ọcha anyị nwobi mmadụ ka agụ nwaanyị maka na afụgo m na onwe gwara anụgo m ma onye na-azọ ọchịchị n'Enugu si na ọ na-abụ na-aga ọ na-agwụ ebe ọ na-abụ na-aga ọ na-aga dipretla fụga ndị mmadụ na-agbafe na ọ na-ewute ya na ya ma bụrụ gọvanọ na ya ma bụrụ chi obodo na ọ ga-eme na ndị ogbe aga anọ na independent layout ife a bụ onye efu na onye anyị nwere obi mmadụ ka amasị ha nwere na ndị ogbenye na-ekwesịghị iwe ndị ogbenye dịka agbata obi na-egbafe ilo nọ na-ewute ka anyị ma na ga-ewe nfụ ma ọ bụ mmadụ ọzọ biko afa gị na-ebi isi akpọ ekene gị biko bee ya nke amechi nwanne gị nwoke na-ekele ndị ọhụrụ ịbụ ọchị darụ ole hode ma ga ata maka ebe abụba ndị ọrụ ndị na-atị ọnụ bụ ihe skrit ngige na-ekwu biko a ga-agwa ndị a ga-adị ọgara isi ya ike ga-aghara igbo maka esi were nha aka because ha bụ isi ahụ ha na onwe nwere private doctor ndị na-emetere na onwe edapa na-akpọ ya na enwe ndị a ga-akpọ abịa nyere ha aka bịa zọta ha ha na-eji ụlọ ọgwụ anyị nwere nwaanyị na-eji so ihe a na-esi m na-anụ na-aba abụba ọrịa ọ na-egosi m n'onwe m. Daalụ afa gị na-eme isi akpọ ọ dị ka mbụ onye nke achọ adị m ka anyị ga-ejizi nwayọ pịachibezie izu ndụmọdụ gị. ihe na ndụmọdụ mbụ ndụmọdụ abụọ ndụmọdụ nga-aga gọọmenti ma ndị mgbago ma ndị mgbada o nwere gọvanọ nọ na Naịjirịa mgbe na mgbe ọ na-achị asa ya dozi ụlọọgwụ ọjọọ ma edozi ụlọọgwụ egochi obodo emebe ọ nwụrụ n'ụlọọgwụ ahụ jụrụ n'ọmadozi achị emerụ na ebe a na-awa ya afọ ebe a na sọjiri a na-eme ọpụreshọn egburu ọkụ bifa na-ewute ọkụ nwoke kasị ike maka na onye na-achị achị ma onye chi na Buhari ma ngige na-ekwu 2023 nso 2023 mana natawa. Daalụ Amechi ya ma agbado ụkwụ n'ebe izu na-ekwu maka na mụ ha masị ndị be anyị bịa bụrụ egbe niile anyị nwe bụ vootu anyị mana ana m agwa ndị be anyị na ọ bụrụ na anyị tụọ vootu nke a bụrụ nke anyị na-eke ga-agwa anyị nọọ atụcha vootu anọrọ ebe anyị agụọ ya ọ bụ onye akọwakwa ihe ọzọ ihe afụkwara ha ewere maka na ihe adịgo too much ka anyị tinyere ndị nwere obi omiko ndị nwere obi mmadụ ọ bụrụ amoosu ndị na-anwụ ọbara inwe ọbara bụrụ na a ga-abịatado mmadụ mana ebe ị na-anapụ mmadụ ndụ dịka ị napụ ego gọọmenti ji etinye ọgwụ n'ụlọ ọgwụ ndị mmadụ a na-anwụ gọọmenti ji arụzi ụlọ akwụkwọ kedu ịchọ ka eme ka anyị chọọ ezigbo ndị mmadụ. Biko okwu niile kwuru ebe a na alụ niile ndị niile tinyere ọnụ na ndị kpọrọ akpọ na ihe niile kwuru ebe a bụ echiche nke ọ bụ echiche nke anyị n'ụlọ anyị ebe a anyị ata na ji ezi mana ka anyị kparịbịa nta wee na-agazi na ije na Solid FM anyị nọ na Facebook ije ebe a anyị akpara nkata ahụ wee gabazie maọbụ ije na Kpakpando TV na YouTube ka anyị na-akpa ya onye mara ihe dị mma ya mee ya ndị ọchịchị kwụ na-anụ ya mere ndị obodo ihe dị mma ajịbọ ịfụnanụ ka o si dị ọ bụ Izuchukwu ekwe eke bụ onye na-akọwa ihe na-emegasị ka o si eme na obodo anyị na ụlọ ọrụ anyị na Solid FM ka ị nụrụ onu ya nụkwa onu Amechi Ugwuele nke ndị ọha odo ji eme ọnụ ọ ga-adịrịrị onye anyị bi na mma anyị were ọnọdụ ugbu a emebe ụmụ ihe ndị ọzọ niile nke anyị were na Solid FM cheta na ọ dịkara ya anọ na mgbede oge ndị Igbo abatakwa oge ga-eburu oche wee wetara unu Kpakpando oge anyị ji akwalite omenala a na-akwụghị mmiri abụ m Chizzy Ani ka ọ dị